Ọgwụ a bụ teacher, onye nkụzi nwa na-asị na ga-akụzi ya ahụ. Sure, na ọmụ a, na ọmụ a. Oge ọgwụ a. Ka ọ ma anyị ga-amụ na ọmụ a, na Ngwa shọ na ọgwụ a. ọmụ a na ọmụ a na eji mask nyere maka Kee subject ị na-akụzi? Kee subject ị? English amụgbo onwe You be mumu. English. English. Ọfụma ọfụma. Akwa school a bi ya. Ọsọ bụ na ime akwa ekwu English. Na wow. Ya bụ ka m bido school. Ada akụzi rubbish. Ada akụzi rubbish there. Okay. But before ebido kụzi ebe a, m ga-ene gị esa. M ga-ene gị esa. Ngwa, ihe ahụ ya mara ka ọ ga-ega translate ya n'English. Okirikiri ka a na-agbụ ka ose adịghị elu. Translate ya n'English. Nke a obere ihe na ha. Eh, translate ya. Gwargodo igwe ọzọ. You be Ka a mumu. na-agbụ ka ose adịghị elu. That's the people is round there. No, round them. The pepper tree round the There's something I know you are smoking. We need to talk about it. The tree. Which one are you Round the- smoking? Round the pepper, pepper, pepper tree round the no climate. Hi! Hi! I'm not going to see that. I'm not going to see that. Chere gị. Ngwa kwuo nke a. Ọkọ yiri akwa nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkọ yiri akwa dị na-akwa akwa na akwa dị na akwa. Woman wey dem sew cloth, sew cloth, sew cloth, sew cloth. Chicken come piece on your cloth. Cloth, cloth, cloth. Hey! Guys, shut up. Mara adatire. Guys, shut up. One is one chance, just one chance. Guys, shut up. Ofu just one chance. Ngwa, ọ na mgbe accident, ebe accident bụ. Okay, nke a mere na azụ ebe ya ọrụ na ọmụ a na anyị na-ebe anyị niile anyị. Ngwa, kọwara m ihe mere ma kọwara m English, kịta kọwara m English. Kama the accident a. The man come come the man come stop, the man come the man. The man try the man come the come the in jam the in jam the gutter. Na jam the man, the man dey stand the in dey stand the call the God have mercy upon us. Guys, shut up. Guys, shut up. Guys, shut up. In jam the